Ndị be anyị ndewonu nwada Malin onye ọcha abatakwala ọzọ. Eburukwala m nsogbu m ahụ bata ọzọ. Nke taa bụ unu amara n'ihe anyị na-eme na omenala Igbo Efula. And Malin ọcha gwakwa na unu na omenala Igbo agaghị efu. Anọ m live na Facebook, anọ m live na YouTube, anọ m live na TikTok. Batawanụ ndị TikTok batawa, ọ bụgodị unu na-anaghị aghọtaghị ihe m na-asụ. Emechaa unu kpọọ m ga-enye unu translation, ihe ndị ọcha na-akpọ translation. But ugbu a ka anyị kọọ maka omenala Igbo. Maka omenala Igbo agaghị efu, especially ebe ụmụ nwaanyị nọ. Aga m etinyekwa Ingili Igbo ya, aga m etinye Igbo sụkwa English ya. Maka ịma oge ụfọdụ a sị na nwere ndị ọ ga-abụ ọ bụrụ ndị Yoruba ha sụọ ha ga-asụcha agaghị etinye English. Ndị Hausa sụwa ha agaghị etinye English. Otu ndị Igbo anyị otu esi zụọ anyị gbagharụnụ m, anyị ga-echenji, ọ ga-emecha dị mma. A sị na ihe dị ọkụ ga-emecha jụọ oyi. Ebe nwatakịrị na-agafe akpọghachi ya azụ, o mee ihe na ọ laghachikwa azụ. Aga m akpọbata onye na-amaghị amaghị otu m ga-esi introduce ya. Ịma apụta n'ala Igbo, o nwere anya ihe a na-akpọ anya na-ahụ ụzọ. Ọha bụ anya na-ahụ ụzọ n'ala Igbo. Ndị eze mmụọ bụ anya na-ahụrụ anyị ụzọ. A na-abụ emewe Nollywood movie emedo ma itinye eze mmụọ dị ozubeghị. Etu ihe na-eme n'ala Igbo emekarịala ebe ụmụ nwaanyị nọ nsị taa na m ga-akpọrọ eze mmụọ pụta na omenala Igbo Efula ka ọ kọwara anyị otu ihe ma ihe abụọ gbasatarụ ihe ụmụ nwaanyị na-eme na-adịghị mma ma ihe ụmụ nwoke na-eme na-adịghị mma. Ndị eze anyị ihe ha na-eme na-adịghị mma. M ga-akpọbata ya na onyonyo, betu mkpọbata ya na onyonyo m ga-agwa unu exactly, m ga-asụ ya n'English ka unu ghọta ụdị mmadụ, ụdị oke ozu mụ na ya kwụbata n'ihe a, na ọwụgo ndị a na-anọkọta akpọ aha ha pụta. Onye mụ na ya na ugbu a bụ eze mmụọ ihe anyị Chukwu kpọọ ya ihe anyị, bata ma mkpọzigo aha ahụ n'isi, maka ịkpọ m Ngozi ma ịkpọzi bụ Ngozi Chukwu ka ọ na-nwe otu ọ na-adị m. Ihe anyị Chukwu anyanwụ onye ọ bụ onye isi ndị otu ala ọdịnala, which is an umbrella body of ndị ọdịnala Igbo. Nkwuo ya bụ na ntọala, maka akpọghachiri m ajụwa ihe ghọta bụ ntọala bụ like boundaries jikọtara ndị Igbo. Then this body covers ọdịnala, omenala, iwu ala, ntọala, nsọala, and their practitioners. The organization I want ahead bụkwa ndị na-akọvakwa community shrines and gates and their gatekeepers. Mmụọ na-akpọ ha ndị ịma ogwegwe na eriri m nri agwụ, ndị agwụ na ndị na-eche ha. The organization is also discovering, recovering, and reintroducing Igbo history. Onye na-amaghị na Igbo history efuola. Onye na-amaghị na Igbo history efuola, amaghị m ihe ha ga-akọ ya akọ. Ancient landmarks, Igbo philosophy, and Igbo spirituality. Dedemu eze mmụọ, you are welcome to omenala Igbo Efula. Onwe ebe nnakọta gị werezie ọnụ gị gwakwuzie anyị ọfụma onye bụ data. Igbo mma mmanụ. Igbo mbụ nze m ọzọ ekelela m ndụ. Asị m ndị Igbo birikwanụ, asị m ndị Igbo bekanụ. Ikwu acha na ya enwekwana ọzọ ekwuga. Ọwụ anyị wu ndị ashahụ tutu anyị wu ndị chọga ihe ndị nna nna anyị ahụ furu efu. Anyị chọgakwana ya anyị educhie ọha anyị. Nakwa na-ele anya maka ashị onye ajụrụ ejila ajụrụ onwe. Anyị megawo kpaha ụwa jiri jụọ anyị shi olo aka anyị aga-efu maka ashị nwa achọga ka ya ha achọ nwa. So ha anyị chọga oke anyị achọghọkwana isiokwu anyị anakwa nne ebe na ya na-aga ọha anyị mega. Igbu achara ọha ahụ ka anyị mega. Ha ọla gbasara ntọala, ha ọla gbasara omenala, ha ọla gbasara ọdịnala, ha ọla gbasara nsọ ala. Ọwa anyị chọga kpeji ashị ekpere na ha emere a nwere agbara akpa gị ike ebere kpakpọ anyị gaba were ya dozie ma ndị nwekwa ya chọrọ iwere hụ ya nye ewere hụ ya nye nwụọ.
maka nwa bekee achị ka ọ dụrụ anyị gbasara ịnụ ga anyị maka enweghị egbuga mmanụ enweghị ataga mmanụ n'ala Igbo ọkwa mmanụ buga mmanụ ọkwa mmanụ taga mmanụ so anyị mekara ihe ndị ahụ edomana anyị eduzie nwaanyị n'ụlọ anyị adị na-akọwakwa na ndị bekee anyị hụ ụfọdụ okwu achị agwara anyị maka achị onye ama nga n'ili ozu ya bụ m ji eshokwa avọ anyị mmanụ ama kwanụ kpọrọ ya so anyị eji emewe kọwara ndị bekee anyị nwa ha nwa amahụ nwa amakwanụ ka eweghachi na ka ewe eziokwu ọhịa m chọga ikwu ndewo dedem ikwuola ọfụma ihe ikwuru ikwuola ọfụma but ịma ihe njikwa na-ekwu otu ịkọwachakwara anyị m ga-achọkwa ka ịdụkwa ụmụ nwaanyị anyị ndụmọdụ maka ihe anyị ji pụta taa bụ ihe gbasatara ụmụ nwaanyị mbọsị ọzọ anyị chọkwa ikwu ihe gbasatara ụmụ nwoke anyị eburukwa ya bịa bifo anyị mkpọghachi gị ka ikwukwara anyị okwu o nwere ihe na-ada n'ala Igbo nwaanyị ịkọ aka ọkwa ịtọ aka ka a na-akpụ ya m ga-aka mkpọtụgoro mkpọcha vidiyo anwa ka o wetu vidiyo m ga-akpọ mkpọcha ka anyị diskọs maka ya short vidiyo nke a bụ maka Chimamanda nsịkwa gị ndo maka nwa gị nwụrụ ọnụ may his soul ama ka m ga-esi so ya n'Igbo may his soul be accepted in the Lord and may you be consoled but ka ndị Igbo hụ ihe a n'anya ha so enwere m ikike nke ndị Aba na gọọmenti of Anambra steeti nyere m wee chi ada anyị nwanyị bụ Chimamanda Ngozi Adichie Odelu Ụwa n'aka ụmụnne m nọ na TikTok n'ahụghị ama m na agaghị ahụ ihe mere hia m ga-akpọkwa ọzọ bifo nkọwarụ na ihe mere hia ihe mere dị a bụ na echiri Chimamanda echichi uwe okpu mmee red cap n'isi n'anya aka atọ anọ igwe mere ihe ahụ ka mkpọkwa nke abụọ ma mkpachazi ka anyị kọwaa ya ọfụma. Hold on. Eziokwu na echiri ịyọ m mana ịna nwoke ịtọ adị propa nwoke na-eyọ m ịtọ ọ dị propa biko tikere na okwu ọnụ na ọ na-enye m nsogbu. Unu anụlanụ ọkwa nwoke Igbo jụrụ ajụjụ ahụ yes echiri ịyọ m bet ọ dị mma nwoke na ịyọ m aka atọ anyị dede ma ịma asị ikuku kuo ahụike ọkụkọ ana m ayọ ụmụ nwaanyị Igbo biko ikuku na-eku betu na-ekwela ka ahụike ọkụkọ maka otu o si aga anyị ugbu a ala Igbo na-ewe iwe na o nwere otu ọ ga-esi emedemede ọ naghị retaliate immediately but anyị nwere ụmụ anyị nwere ndị na-abịa dede m eze mmụọ nchọ ka itinyere anyị ọnụ n'okwu a irutukwa nke mbụ irutu nke abụọ. Thank you sir. Nsogbu anọ okwu ga-ere mma ma ha mere n'ụwa ka anyị wụ aka ewe eziokwu ishi mma na eshishi awụ ha ọjọọ achọrọ m chi ndị bekee anyị awụghahịla m ishi mma na eshishi awụ ha ọjọọ kama asị nwa bekee chege what is what doing is what doing well họla nwere usoro eji eme ya enwere ihe ị ga-eme ịchọga ime ha ọmụ ya awụ ha ọjọọ na echiche chiri nwaanyị ọrị mma bọtụ onye chiri ya o jiri chi ya ha ọrị mma olu ọwa arụ kembụ na mbụ okwu mara okpu mmemme okpu ndị ọzọ ọwa arụ enwere okpu eji ekuma nwaanyị ma echi nwaanyị echichi ka abụọ adịghị m surprise anyway maka ọwụ onye eze ka ọwụ a na-emecha I will talk about ndị eze because anyị kwesịrị ịma nga mmiri si bido mama anyị arụ mega ala Igbo taa ha ọjọọ niile hụrụ n'ala Igbo all the institution of eze
the so-called royal institution, Ngaru Shiribido. It was not part of us. Any that na aya rooted na ọdịnala Igbo. Enwere ajụjụ m jụrụ onye mbe echiri eze n'ala Igbo, hapụkwa nke nri, hapụ ke Arọchukwu, hapụ ka Ọnịcha. Onye mbụ echiri eze n'ala Igbo wu Nnewi, anọ 1887. Ala Igbo 1887 nke ehimere ala Igbo. Nwa bekee bịara hụ ndị kwadoro ya, ha eji akpọ ndị loyal to their government. Select these people who has always worked for them and they have always worked against ndị Igbo. Were nye nwo warrant chief. From warrant chief nwa convert onwe to eze and to Igweze. Anyị enwechaghị problem with that, but that is where our problem lies. That is why nwo na-eme ọ gwara gị that by ikikere government nyere ya. Because all government must start of office. They are not there. Consultants of tradition or washing, and we're very big like they are not there to protect the tradition. They are there to defy the tradition. They are still working for the colonial masters. We establish. Now the question is, will they change? I change it from her Omega. Now, Roma, it help Igbo tradition and culture. Or I got maintain him Omega. Then I know because when we go and check, and we bring a standard uphold Igbo culture and tradition. They have always been against it. Ndeze JJ Shinite, Ndeze Kwadogoka, who can you name him and leave up 1 days and behind them? So I against our tradition. What you support to Gande Oka, support our tradition. Obodo, Alibo Garema. So I think we should maybe Megan. Problem I were a wound days. Problem I were that institution up as an institution. Traditional rulers, not even traditional leaders, so traditional rulers. Now, you got to Ejachi. Oh, you go away. Okay, since they created this institution, all are part of our reality. Why can't Nimaga have Biafu? Anya one ordinala. Ah, je bagage me arema. Or 1 day Zebia. Mwamia kebimwe question hemiaga. Lenny Onyeze. Onyeze naga NKOWA AKATỌ. Onye from some I think 3 weeks. 3 weeks ago. Gwam shie nwere ndị ụmụnwaanyị ndị n'Owerri mega emume na ịna AKATỌ. Mashia ina iblemoga nwu because ahụ na onye eze. Ngo na nwaanyị ibe nwa AKATỌ n'ime na ga ha na AKATỌ. Ana ya duga hụ nwaanyị ihe ndị niile emecha ndị niile ọ ga-enwe effect. First of all, atọ the number 3 wụ number Ikenga. Onjiko ojigba atọ onye ole ga ojigba atọ eja drop la mmụọ maka ha hụ number Ikenga. The na-abịakwa ịna AKATỌ ọwụ nwoke ọwụla tozuru oke ịna AKATỌ ọ na-afọ nwaanyị ịna AKATỌ. Ọwụ nwoke ọwụla kwesịrị ịna AKATỌ ọ na-afọ nwaanyị ịna AKATỌ. Ani enwe nwaanyị wu Ikenga wu a masculine energy. So him Omega, that in Omega there will defy God because eza ahụ ofeke. O ofeke ka ọ. An elderly man but o ofeke. Ofeke means o a novice. Eza ahụ akari ya na akipa abi ordinala. So majority of them, over 95% of them emere eze. Enweghị anything to do with tradition. Amaghị tradition. So what defy ya to them they want to live a social life. Now nwaanyị ọ naga AKATỌ elehe mere Chimamanda elehe mere o ji wuru nwoke ọ nwoke nwaanyị o nwere Ikenga o ji na AKATỌ ichi and so dị na-abịa ka nwaanyị asha emere Iyom ọ nakwara AKATỌ iji gwa gị na ụmụ nwaanyị ndị enweghị nwoma because nwaanyị ndị enweghị nwoma ha ji mara nwaanyị Igbo that her feminine nature but men are that frequency mere gị ji wụrụ nwaanyị bazia frequency ụmụ nwoke. How will you look? Many people here mega ama here mere he ji mega nwu.
n'omenala Igbo nwaanyị a na-awa ọjị, but I can tell you freely that even most women n'ime ọdịnala ga-awa ọjị. And a ga-enye gị reason nwa o ji awaga ọjị ahụ. Gị gecha ya gaa achịmọchị because ama ahụ ha ọwụ. First of all, hende wụ informations. Actually, ndị Igbo enwe library, but Igbo nwere library. Most of these rituals were informations that preserve. And so that we will not go the wrong way. Abia gwa kesho nwanyị ejide telelu. Oh, she because nwoke ka nwanyị mma or whatever. No, nwanyị ejide telelu because of her nature. Agwa kesho nwanyị ejila awaloji. Enwere onye mma ya kwugo ka today. Ya sị nwanyị ndị sha nwanyị ejila awalaji because e kwuru m okwu ọjị kwuo okwu ji sha yes nwanyị awaji. Now, the reason being that nwanyị no, why are now? The reason being that nwanyị who hate ejike nwanyị may hate bind their head together. Iwala now hate bind their head together. You got compare fear to knife because that rope they bind knife they cut. Then the man no nweke ya wo kega. Iwala the man is on the move. Why the woman is like something or something in weight. Iwala density are too thick and too heavy. So on gashing okay ala one. Once all elola one, you may anga weight pishi. Once you ala one, ya come on down. Maka the two energy Igbo jeme hemuni no balance. So ke bia ala ya nyigide ka ahụ gbagoso slow down. Ọ ga na-move but movement ya na ga very calculated. Ogama because ọ pahishi. You ala onjuke ejikwa heji anyị ya nwanyị. Na the same nwanyị ahụ kwa ejiko nwanyị ahụ eji enye ndụ na ga-abịa kewama. Ọ dị possible. Ọ na-eji keke ala Igbo nwanyị ejile get involved. Onjuka nwanyị ejile kele ala. Iwara the same reason mere ga ejikwa kishe nwanyị ejila awụlọji. Nwanyị na-abịa na aka adọ aka ikenga. Elenga o mere. Yeah, because what they are doing we misleading the get because this thing says all information should not preserve. And then I said that and then in nekene offer. You understand? Lemanya, I got house one day in the I got halafri. You cannot walk during the presidential election. I was shocked. Our own prominent brothers of election. This same team man Dakado. And I went, chocolate this lady. My home go that her dream. Get me interview. Her dream her dream we tell you. Her dream we na Kado. Here Igbo. Here her desire we defy the same thing that opposes Igbo culture. This is what this lady put on your ocean man or call him. I go some things. Then who can go to get video? Let me get interview. Let me not such a dream or such a desire. No, because if I get to Kapanweji made something marvelous, he took away because and you want to do what a man is doing. Then the problem woke bialage got complaining. Many of them in school one became deceived that na when he reach and working on one. And when a lot to reach and working on one, Moke cannot get pregnant, par female for 9 months. Moke par female 9 months, Yaga Muyamaga wire for. And when he gave me 100 times, Moka gave me for you. The physical appearance make that their spiritual vibration reach. They are not opposing themselves, but here binary complementary. Like one is completing the other, but then give way to causal from causal. That means already my balance. So let me get you one. Chikeregi, Chipoharagoa, Poharage as one. Gana Chimema and okay mega. I come a short chiki came up. Making sense.
because enwere ihe mere gị ji efu ya nwaanyị olasị na akụkọ nwe gị ụwa so elechana m ụmụ ihe ndị gị ga-achọ ịma ọ na afta anyị mara afa ahụ chi enwere ihe nwa bekee mere je ya mmiri against ụmụada Igbo. That is why gị hụ onye ọbụla wada ala Igbo olulu dị outside Igbo land, onye ọbụla wada ala Igbo olulu dị outside Igbo land o ji enwe psychological crisis isi arị nwa mma and that is why nwa mma ihe gị hụ ihe nwa mere ga wonder ma weda ma onye ochiji ga echiche ama because they want to ihe ngakọwa because enwere ihe mere against them. Nwaanyị Igbo ada Igbo ejila alụla dị outside Igbo land ozugbo ihe ndị eme mana after the war nwaanyị Igbo niile ka ọsọsọ ada nwaanyị Igbo but ọ ka njọ ebe ada nọ. Okay. Yeah, because Ada will circle, always spiritual circle. One of the friends in the Igbo defense in the Igbo. Ada, one of them, just like Opera, you were one of them. You are Ada will the outside Igbo land, genuine problem. Forget about pretense. Genuine, very, very big problem. Oja, because a personal thing, but all something in so aboro. So I believe when the gods of the land, you know, another thing in charge again when repercussions can appease the gods for forgiveness and all that. Of course, all our consequences. Of course, I can wear repercussion now. I got a lot of as one na elu ogada wushi anya. Ewala ahunam people who defy the land lose what they desire most. Lose something really precious to them. You can't defy the land and live free or impossible. First of all, ndị Igbo chi wetu aka enwe ofe ka ọ hapụ iwe aka mmanụ. Yes. This woman, this diabolic women, they should desist from that. They are evil. How witchcraft? That is at the highest level of witchcraft. All sorcery. All sorcery. One all the is a witch. One all the nagakado we a witch, but only come out shall witch. You are and orihun normal with Omenala. One all the nagakado for her to nurse that in this year. Who spirit of witchcraft have hana ime. Ore hu normal. Nwoko ole hu kwana na nwanyi aka do. Ma ashi that man wo elehe jakpo. Enwere ihe ndị Igbo eji akpọ uduru nwoke ahụ. Iwala, enwere ihe ndị Igbo eji akpọ uduru nwoke ahụ. Enwere ndị nu their job and their work will defy ala Igbo. Men and women. And here with the kind of people they got in that area. So one only actually that woman the way witch. Because I have the spirit of witchcraft. So anybody that na question na kado. Here is not that person talking. Because but we need to preserve this culture. We need to maintain this tradition. That shows that now you are respecting the elders, your forefathers in human that tradition. But it will defy here. Okay, then can just see this one before I am up here now. Somewhere came last week you Akajofo. Akajofo even she. Even she also certain men. I na about come make everything before you route back to the level of Ibia. Yeah. Ụmụnwaanyị ahụ jikwa ọfọ kedu ihe ị ga-ekwu maka ya maka ha pacha ọfọ aka ọlụ nwaanyị ọfọ nene ka nwaanyị ji ose ele anya enwere nwaanyị du maybe owu mmiri mana maka ndị ka efara na chanwo ese nwaanyị ọhe nwowu ndị owu mmiri iwala ana just baptize ya the name to ese nwaanyị na no problem with that because ese means onye n'ihu.
So can't have anything. But the main thing is that nwanyị hapụ ọfọ dibịa oji. Nwanyị hapụ ọfọ dibịa oji shaa eji ọfọ ala ọwa arụ na ele obodo eji enye nwanyị ọfọ. Ihe ndị niile nụkwanụ, ihe ndị niile nwere usoro eji eme ha. Ndị Igbo nwere even ọwụ onye ọla ka ọfọ eji ama. Maka ọfọ ji ama ama. Ọwụ onye ọla ka ọfọ eji ama. Ihe nwanyị nwere ike iji chi eme na ọhịpa ke na ihe asị ọfọ dibịa. But nwanyị asha eji ọfọ obodo onye nyere ya. Onye nyere ya. So ịma anyị nwere symbol of ọfọ, ị nwere ihe a na-akpọ ọfọ ha na-ejikarị white whatever. So automatically nke ọbụla ha ji should not be categorized as ọfọ. That's illegal. That's illegal. Ọdụ. Ọdụ ahụ an extension of the ọfọ. Ọfọ ahụ white. Ọfọ uhie osisi ọfọ. Osisi ọfọ n'ihe that ọdụ ahụ onye even onye ejighị ọfọ nwere ike ijide ọdụ ahụ. But before ndị eji ọdụ ndị eji ọfọ. But ihe hụnanụ because ala Igbo alalula. Nwa okorobịa nwere ike zụrụ ọdụ ime ahịa jide ya aka. Nwaanyị azụrụkwa like ikwu ya na ahụna m nwaanyị ndekọ udiri okpu. Ahụna m nwaanyị ndekọ okpu agụ. And im lecha nwomachi anwụ ọchị because many of them amachi that galube dikumokwu ahụ. Ị na-alụ di chọwụwa ọzọ. Galube dikumokwu agụ ahụ. Eji ma hụ ndị ga-eji eme content. M lecha nwomachi anwụ ọchị because agba ahụ enwere nwoke sef ga-agba gị sị that nwokuru data okpu jecha ahụ yọ isi akụmanwụ. Because okpu ahụ ọ dị more deadly than okpu kemkpu. That okpu agụ ọ dị more deadly than okpu kemkpu. And onye ọla amaghị amara sị that o kwesịghị ikwu okwu ahụ. Ibi nwa okorobịa ọkpọrọ ekwesịghị ikwu okwu ahụ. Ọ na-afọ nwaanyị. Ị ga-ahụ nwaanyị nwokuru ya nwocha nwobe Igbo content. Ime isi ime ọdị ya. Ike gwụrụ. Ịtụrụala ịkụzierela anyị at least amụtala m nke amụtakwa m one or two things here taa. One amaghị m na nwaanyị anaghị awa ji ama m maka ọjị bata ama m na nwaanyị anaghị awa ji. So ngazi ebe ọbụla m gara ugbu a esikwala m wara uji kasị m ga-ejizi as excuse agaghị m awa. And then ihe ọfọ ahụ aghọtakwala m maka nke ọfọ ahụ. But ịma okpu ihe eji mara maka okpu red ahụ okpu mmemme bụ the size ga-egosi onye bụ prime minister na onye bụ jos ka ihu na-akpọ ha Igbo. Gemanti okpu ndị Igbo Gemanti okpu ndị Igbo original okpu ndị Igbo wụ okpu agụ. Ka ahụ nwere stripe. This particular one ndị bidoro kume ya wụ ndị ọzọ. Anọwụ ndị ọzọ mere ya order. Emere ya order from North Africa, Egypt or ole. Nwebido kume ya bịara recently na enweghị anything enweghị a prime minister na Igbo. Ndị bịara abịa prime minister n'okwu enweghị a prime minister. Ọnụ onwu na eze bịara abịa enweghị nga nwomi n'Igbo tradition. Ọnụ onwu na eze bịara abịa ndị ewucha ihe ndị achịkọrọ chee anyị this time around na nke ikpeazụ a. Before has Igbo tradition. All recent cultures anyị mere embrace. Ejikwa na abedo obodo na-enwe PG ahụ ọkwala a new 10 na ana obodo niile enwe na PG. So echubula tradition house Igbo tradition. Ma ke PG ahụ English so agaghị abụ tradition. Because ndị nwa na nwoke gị ịnụ na this era ebidoro ya ọ njikọ iji mara sọ bịara abịa. Ọkwa ejiri bido eze was not there before. Eze ọbụla n'ala Igbo nwere ha ọrụ ga ya wụ eze ala ya wụ eze mmụọ ya wụ eze mmụọ ya wụ eze ji you understand what I'm saying? But ọ bụ nke eze echigo obodo because ejighachila Igbo achị ndị ji achị Igbo wụ always council including ụmụada always council eji achị Igbo. Enweghị anybody iwu chi emere onye eze ọ ndị ọcha mere ya to make it easy for them. Nwe create a warrant chief so that nwobịa they will only speak to one person because nwobịa before jụọ ndị Igbo ajụjụ Ashoka echiri anyị eji ụmụnna anyị because ọ ụmụnna wụ ike iwala mmiri so nwe eji ụmụnna ma emechara gacha the process of ụmụnna from ụmụnna to obodo ihe take time nwa bekee shi olu anyị chọrọ otu onye naanị iwala ọ ga na create a warrant chief Igbo enweghị eze biko
edeme ịma show anwa bụ for 30 minutes 30 minutes anyị anwa erula biko o nwezi ndụmọdụ ị ga-adụrụ ụmụ nwaanyị anyị ihe m na-emekwanụ bụ ihe gbasatara ụmụ nwaanyị ndị na-amaghị m aha m bụ Malin Ngozi Chukwuka onye ọcha ọmụwa bụbu na-ebuteburu na ọgbakọ ndị Igbo bifo na-ebutekwara na omenala Igbo Efula bifo and ugbu a kwanụ mụa bụkwa ndị onye isi ndị Igbo Women Ambassadors na ahụ na nna m bụ ihe Igbo n'isi ụwa m mbụ abụ m onye Igbo ugbu a abụ m onye Igbo echikwa abụkwa m nwa afọ Igbo na aga m abụ ada Igbo achọghị m ịbụ nwoke nwaanyị a mgbe ejula m afọ o jula m afọ na-ede ngwanụ gwa kụziere ka anyị mezie next week anyị mechaa gwa ihe anyị ga-ekwukwa maka ihe a ga-ekwu maka ehika nkụzi ga-akụziri anyị maka ihe gbasatara ọdịnala Igbo ehika ma ụmụ nwaanyị na-achụ mgbe ma a sị na onwe ha na-ekwu ma akụwa Igbo itewe sọtọmtị na-egwu mmụọ ka na-ete ekpo ụmụ nwaanyị na-achọ mmụọ ekpo na-agagharị ihe niile ahụ bụ ama m na ihe ji na-ejighị eji n'ala Igbo so biko for now kụzigodoro anyị just dụọ anyị ndụmọdụ until next week ka anyị mazie ihe ọzọ anyị ga-ekwukwa maka ya ri akpa m shikwuo nwaanyị Igbo ihe ahụ lụgara ya maka enwere ihe mere against nwaanyị Igbo anọ ha hụ rụga ọrụ isi ya maka enwere ihe nwa mere je ti ya mmiri enwere aja ndị nwa bekee tụrụ because of after that Aba women riot na anyị achọghị ala ya ba ma achidata ihe ego ụmụ nwaanyị anyị agbaghị aka but aga m eme nwa aga m akọwala nwụ chi nwaanyị Igbo kwesịrị ịmachi enweghị nwaanyị rị oni kwesịghị ime isoma nwa bekee ọ isoma ndị ọzọ maka ya onwe ka ya nụjiri anụji enweghị ebe ụwa niile enweghị ebe nwere nwaanyị nwere the kind of power ụmụada nwere ọkwa ụmụada ba obodo kwuka obodo ajụrụ jee ibe ma gị jee Britain ụmụ nwaanyị enweghị that kind of power ebe ọlọ sọrọ gị ji ụwa enweghị nwaanyị nwere that kind of power data ụmụada kwuru alụka eji akpọnwụ ndị ụfọdụ ji akpọnwụ ndị mkpọrọ nwekwuru alụka enwe onye na-achalenji ụka ahụ nwokwu nwaanyị Igbo kwesịrị ịma chia uhie nwa bekee hụrụ during that Aba women riot chino anwụ ga-etisa ndị ọ jika nwe jiri gbela nwe nwe gbela nwe nwaanyị ọbụla nwaanyị Igbo na challenge ga that same very force kwesịrị protect ya with that her power ọrịmma biko ala wetuo na aka enwe nwaanyị wuru nwaanyị nwoke wuru nwoke ọhịa nwere ike ịgwa thank you so much ụmụnne m unu anụla anụ from eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ ọ ya bụ eze mmụọ ndị ọdịnala n'Igbo ala Igbo anyị ya bụ onye isi ndị ọdịnala n'ala Igbo ha na-akụziri anyị ha na-ewetara anyị nkụzi bido taa na-aga every Friday ọ ga na-ewetara anyị nkụzi ihe gbasatara ọdịnala ihe gbasatara Igbo spirituality ihe gbasatara boundaries between boundary between life and death ha niile gbogbo ndị agwụ ndị ichie ndị eze ndị ihe ọbụla gbasatara ala Igbo ihe ọbụla unu chọrọ ịnụ maka ala Igbo ihe Igbo tradition and culture biko send anụ message I will send it to him ọ ga-akọwara anyị bịa dụọ anyị ndụmọdụ nyekwana anyị minutes ihe ọbụla anyị chọrọ ịma maka ala Igbo ka Chukwu gọzie okwu niile anyị kwuru taa ụmụnne m ndị